ọsịsọ before eze mmụọ abịa. O jikwe so eji m afa gị wee na-asọpọtụ with 70,000. Kụọ n'aka. Ụwa wee na-etizi m onwe m with 30,000. Very good. 100,000 naira from nwanne m nwanyị. Kụba n'aka. Biko ka anyị nyetụ the small time ka eze mmụọ gafee. Biko, one mmụọ body ready. We are about to start. Our current age, because only here you chop now modern age. So now I can have I can pay 100,000. This is what my Silent operator, Hey,